Enye m ego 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 akwụkwọ ụmụazị a. Ma ihe a abụ adị ihe ọchị, ọ bụ adị ihe ọchị. Ị ga-ejikwana ya nwayọọ, ọ karịala. Unu ji nwayọọ. Ị na-akparị ya ara. Mụnwa ka ibule Helen nkume n'obi, mụnwa ka eboro gị Helen nkume n'obi, gị na-akụzi gị ya nkume ike, eguzo m na nkume ike, nkume ike, maka Chukwu amta ihe ugbo m tapụ ya mmiri awụfu. Onye onye nkume ike ọwụ bụ n'obi ọrụ maazị ibe na-ebu ego abịa di gị were nkume bo ya n'obi. Amusu, get behind me, Satan. Amosu dị na nwoke ihe enyerịrị m ego a taa. Ama m ihe na-agụ gị n'obi. Ama m ihe a na-agụ gị, ọgụ makwala gị. Olee otu ozi? Ọkwa ngụgba bụ nke a, nke a bụ sọ Gwa na ngụgba. asị ekwensu ekene mmadụ agwa ekene mmadụ. Okay, Satan, get behind me. Oya, lose me now. Lose me. N'ike. And set me free. Lose me and set me free. Ee, sita. Oh my gosh. Ew, Okay, follow me here. ewu nsogbu ụwa. Ọ aha gị. Nna anyị. Nna anyị. Nna anyị. Our wicked generation. Ọ wụgo. Nja ndị mmụọ Na-enweta obodo anyị. nja eji eje nja gege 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 gege. Aga m agbara gị egwu, gbawara ya egwu, aga m agbara ya egwu, aga m agbara ya egwu. Olúwa wá mi, Olúwa wá mi, na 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 na, Olúwa wá mi. Olúwa wá mi. Eh, Olúwa wá mi. Peru. Peru, para. Peru, para. Peru, para, para. Peru, para. Abụrụ m ala bụ. Ọya para. Yeah, my para. Onye ọbụla na-apara na iti, this is not your para. You are paraless. Ekwele bọọlụ a dapụ. Ekwele dị bọọlụ dapụ. Ee, ebe o, gị na fom bra n'ala. Ee, ahụ gị dọwara fom gị n'elu n'abalị. Gị kosa fom, mbata otu hụ fom, sa onye kosara fom kwe. Ọfọm ụmụazị ji arahụ ụra, asọ m ọ bra gị, sa nne m yiri wee. Isi ike, o, nwa ọma. Beautiful angel. Biko gbanụ m aka ahịa, nna m. Lekwe ha, lekwe mma ha ka ukwu. See their grandmother. See their mother. See ada. Onye esiri nsọ gbawa. Ha ncha ka nọ na academical level. Ha nọ na academic level. Ụmụaka kindergarten. Nke nọ primary 6, primary 4, primary 3. Isi. Nke ọzọ.